anwụnta ji ebe nwee na ntị mmadụ. Ifochakpi wọọ, nkịta nyara akpa, nsị agwụ n'ọhịa. E nwere otu mgbe ntị na anwụnta bụ ezigbo ọyị. Ha hụrụ onwe ha n'anya nke ukwuu, nke mere na anwụnta gwara ntị na ọ chọrọ ka ha bụrụ di na nwunye. Mgbe ntị nụrụ nke a, ya chịa si anwụnta, mụ ka ị chọrọ ka mụ na gị bụrụ di na nwunye? Anwụnta sị ee. Anwụnta wee jụọ ntị, kedu ihe iji achị ụdịka ọchị a ị na-achị ugbu a? Ntị wee gwa anwụnta sị ya, ọ bụ otu isi wee pee mpe na otu a nsi ele gị anya, ihe ị nwere ike ịnọ bụ abalị 3 gị nwụọ, ya ka ị na-asị ka mụ na gị lụọ di na nwunye. Ihe a ntị gwara anwụnta wee wute ya nke ukwuu, ya nọ na mwute wee nawa. Na mgbe ọ lụrụ n'ụlọ ya, anwụnta wee kpebie sị na ọ ga-egosi ntị na ihe ahụ ọ gwara ya na ọ ga-anọ abalị 3, na ọ ga-anọfe abalị 3, nọfee izu ụka, nọfee otu ọnwa, n'ogologo oge. Na mgbe abalị 3 gara, anwụnta wee gaa n'ebe ntị nọ wee bee nwee na ntị ya. Ihe ahụ ọ na-ebe na ntị bụ iji wee gwa ntị na ọ nwụghịzi. N'abalị 3 ahụ ntị gwara ya na ọ ga-anọ n'ọnọfee na abalị 3. Ya mere na mgbe ọbụla anwụnta gafere ebe ntị nọ, ya agabe nwee wee gafee iji wee gwa ntị na ya ka nọkwa ndụ, na ya anwụbeghị. Ifochakpi wọọ. Gwa m ihe ịmụta na ngalaba okwu. Amụtara m na ọ dịghị mma ineda ihe ọbụla, eneda na mmadụ anya, eneda na ihe ọbụla anya, maka na ọ bụrụ na ineda ihe anya, ọ dịghị mma. Gwa m ihe ịmụta na ngalaba okwu. Ka ọ dị mgbe ọzọ.